Igbo be anyị, anyị ekene unu. Ụbọchị ekeresimesi ọma. Unu n'anya unu ya afụ onye nze na ezinụlọ ya. Anyị ndewo nụ, anyị abịa ọzọ. Unu kwutu, ngwanụ, kwutofu kwutofu. Aba m wụ Maazị Igbo na-agụ uru bụ otu ndị Ọka, onye a na-akpọkọ onye nze awọ juru. Anyị nwa na oge na-ecelebrate Okeresimesi. Anyị celebrate ya ụnyaahụ nwa, na-ecelebrate kwa ya tata. Ya wụ ihe owu na-aga n'anya aga. Ekene m unu. Daalụ. Ndewo. Kenenu ndị Igbo, welinu aka sinilu ekeresimesi ọma. Ekeresimesi ọma. Wow, ụmụ onye nze Urukputu nwaanyị ọfụ Ọka, daalụ. Unu n'anya, ụmụ onye nze ekenego unu. Ma onye nze afọ ju fancha niile nọ na-agba ekeresimesi. Ị na-anya ifufa na ihe na-aga n'anya aga. Ndewonu ndị be anyị. Ngwanụ, anyị ga-afụzi, anyị ga-afụ ka emesịa. Ụmụ onye nze, ekene m unu. Onye nze, daalụ. Ka eke ime, kedu ihe unu na-eme mbọchị tata, onye nze? Anyị na-eme Okeresimesi. Okeresimesi. Okeresimesi nke anyị na-akpọ, ndị ogbo ndị oyibo na-akpọ Christmas. Anyị mere ụnyaahụ, na-emekwa tata. Baba ebe ụma. Nke bụ second round. Second round, anyị dị mma, na-eme mma. Yes, onye nze na ndị family ya na-ebe Daalụ. na-eme nkwali. Ọ ihe niile ka unu ya atacha? Ee. Ọ Nke bụkwa egwu. akpatazie nke gwazi na akwara. Ee, ọ dịkwa egwu o, daalụ. Ka eke unu mere, oke nwa, kedu ka ime? Mma. Ịdụ mma. Kọwaa ndị Igbo onwe gị. Afa m bụ Obinna Oke Nwa Igwe na Abudu. Abụ m onye Ọka, Anambra Steeti, Biafra land. Abụ m na London, United Kingdom. Adị m arọ 9. Ndewo. Ndewo. Kedu aba gị? Afa m bụ Adaobi Igwe. Ehe, kọwaa ndị Igbo onwe gị. Ndewo. Adị m arọ 13. Abụ m na London, United Kingdom. Abụ m onye Ọka, Anambra Steeti. Ndewo. Ndewo. Kedu afa gị? Kọwaa ndị Igbo onwe gị. Kwụsie okwu ike. Afa m bụ Ebubechukwu Igwe na-agụ. Abụ m onye Ọka, Anambra Steeti. Abụ m na London, United Kingdom. Adị m arọ 6. Ndewo. Ndewo, i mere ọfụma. Kedu afa gị? Kwụsie okwu ike. Kedu afa gị? Chidike. Chidike onye? Chidike Igwe na-agụ. Ehe, onye ebee ka ị bụ? Kwuo onye ebe ị bụ. Onye ebee ka ị bụ? Onye Ọka. Onye Ọka. Ị dụ arọ one? Kedu arọ one ị dụ, papa? 5. Ị dụ 5. Kwuo, adụ m afọ 5. Ndewo, i mere ọfụma, daalụ. Ndewo nụ ndị be anyị. Anyị abịa, nke a bụ agba nke abụọ anyị na-abịa mbọsị ekeresimesi. Anyị ga-agagharị, gaa mkpagharị, anyị natakwa, anyị lie, ṅụọ. Ọ bụ ndị be onye nze Urukputu one of Ọka. Ị na-anya, ị ga-afụfa ebe a na-efe. Feelunu ndị Igbo aka, weelunu ndị Igbo aka, meelunu ndị Igbo ndewo. Meelunu. Ndị Igbo, ṅụọnụ, ṅụọnụ, tachanụ. Ọ ga-adịrị unu mma o, Igbo niile. Ise, kwuonụ ise. Ise. Aja welu welu anyị na ya. Daalụnụ ndị be anyị, daalụnụ. Anyị ji n'aka na unu na-elikwe na-aṅụ. Ka ekeresimesi afọ a wetakwala unu niile ihe ọma o. Ise.